akụkọ ụwa na njikọta mgbasa ozi Yes, n'ụtụtụ taa bụ Tuesday bụ Afia Eke abalị 14 n'ọnwa Mee afọ 2024. Ọ bụ okwu ndị a bụ isi aka anyị ji wee bịa. Gọọmenti Anambra steeti achịkọbago ọzụzụ maka ndị odeakwụkwọ kpụtọrọkpụ ọhụrụ mmadụ 18. Ọchịchị Gọvanọ Soludo ekwunwakwago nkwadobe ya ịchụ ndị dibịa bekee adịgboroja ọsọ ukwu eru ala na steeti a. Adọna ụmụ amaala aka na ntị ka uche onye ọbụla dị ya mgbe a na-etinye aka na mgbasa ozi na nzisa ozi iji wee gbanarị nke abụghị eziokwu ịdị na-efegharị n'ikuku. Otu onye ntorobịa bụ nwafọ Australia ka atụgoro mkpọrọ afọ 14 maka igbu nwaanyị onye United Kingdom o gburu afọ 2 gara aga. Gọvanọ Chukwuma Soludo awụchigo ime ka ọnọdụ akụnụba Anambra steeti kwurugiriba ma kwalite ndị Igbo ji hiri isi ka anyị dọnyere ya ukwu n'ihi na gidigidi bụ ugwu eze. Aha m bụ Obum na-eme Okonkwo tọntịna na kenu akọ n'uju iji wee fụ na a na-alụpụtawanye ihe ahụrụ anya n'ọrụ gọọmenti steeti a. Ndị odeakwụkwọ kpụtọrọkpụ mmadụ 18 ọhụrụ ewe n'ọrụ na steeti a nụnwa na-anata ọzụzụ abalị 2 ugbu a nke gọọmenti steeti a chịkọbara maka fa ya bụ ọgbakọ nkụzi bụ nke isiokwu ya bụ nka ezi ọchịchị ịtụrụ ugo n'etiti ihe iche aka mgba na ohere dị iche iche dị n'ọchịchị. Joseph Egbeọcha si ebe ahụ weta akụkọ ịga n'ugbu a. Ndị ọrụ na Anambra steeti bụ barista Theodora Igwegbe nọrọ kene gọvanọ Chukwuma Soludo maka isi n'etiti ndị ọrụ ruru 30,000 enwere na Anambra steeti wee rọpụta ndị ahụ ga-anọ n'ọkwa permanent secretary, ebe ọ gwaziri ndị ahụ nwere isi ọma ka ha gbaa mbọ na-ejikọ aka ọnụ ya na ndị kọmishọna, ndị otu ha nakwa ndị na-arụ ọrụ n'okpuru ha, ọbụnadị ịgbaso amụma na ebumnuche gọvanọ Soludo n'ọrụ ha na ngalaba dị iche iche. Ka ọ na-enye nkụzi na ya bụ mmemme ihe ọmụmụ ka barista Igwegbe nọrọ kpọọ oku maka iwepụta atụmatụ a ga-eji na-ekene ndị mere nke ọma ma na-atakwa ndị mere ajọ omume ahụhụ iji kwalite uchu a na-adị n'ọrụ. Ka ọ na-akpalite mmụọ ndị bịara ya bụ mmemme ihe ọmụmụ site n'akụkọ ya bụ nke pụtara ihe ka ọ na-arụ ọrụ dịka onye ji ọkwa deputy clerk nke ụlọ nzukọ omebe iwu Anambra steeti, bụ nke o kwuru na ọ bụ ya mere eji mara maka ya. Ka barista Igwegbe nọrọ chetara ndị ọrụ na Anambra steeti na ọ bụ oge ha nakwa ihe ha nwere ike imenwu unu ka eji akwụrụ ha ụgwọ maka ọrụ ha, ma gwazie ndị ahụ arọpụtara dịka ndị permanent secretary ka ha dịwanye uchu n'ọrụ ma na-egosikwa na ha bụ onye ndu na ngalaba ha dị iche iche. Ndị bịara ya bụ mmemme ihe ọmụmụ gụnyere onye ji ọkwa permanent secretary nke ụlọ ọrụ odeakwụkwọ gọọmenti Anambra steeti bụ dọkịnta Nwabufo Nwankwọ, ya nakwa onye ji ọkwa permanent secretary nke ụlọ ọrụ na-ahụ maka ụmụ nwaanyị na ihe gbasatara ha bụ Oriakụ Chinwe Achụgbu nọrọ kọwaa na ya bụ mmemme ọgbakọ bụ nke nyegoro ha aka iji mara ka ha ga-esi donye ukwu maka ịmịta mkpụrụ kacha mma ma kwee nkwa na ha ga-adịwanye uchu n'ọrụ iji mejupụta ebumnuche gọvanọ Soludo. Site n'Ọka, abụ m Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS. Province n'ụka Katọlik bụ Most Reverend Valerian Okeke akpọkọla ndị nkụzi ka ha kabanụ na-ewepụta oge na-agbazi ma na-eduzi ndị ntorobịa nọ n'okpuru nlekọta anya ha iji wee nyere ha aka mejupụta ma mịpụta mkpụrụ niile Chineke kụnyere n'ime fa. Festus Obierike bụ onye nta akụkọ anyị wetara akụkọ maka nke a. Okwu ya gbadoro ụkwụ nwa ịkụziri ndị ọzọ ụzọ nke Chukwu kwupụtara nke a mgbe ọ na-edo emume Mass iji wee bido centenary nke ndị Ọharo Seminary na Ọnịcha, bụ nnọọ nke dọtara ndị gụchagoro akwụkwọ na ụlọakwụkwọ ahụ. O kwupụtara na centenary bụ nnọọ mmadụ ibido ndụ ọhụrụ ya na ike mmụọ nsọ inye aka nye onye ahụ, ma kpọgara ndị dum bịara ebe ahụ ka ha bụrụ ndị ga-enwe mmụọ ịda kụziri ndị mmadụ ihe dịka esi kụziri ha site n'aka ndị butere anya ụka n'oge mgbe ochie maka echi dị mma. Bishọp Okeke bụ onye nke nwe ụlọ akwụkwọ seminarị ahụ kọwapụtara nnọọ etu seminarị ahụ si wee jee njem, kwukwazie na seminarị ahụ bụ nnọọ nke nwegoro nnọọ ọgbata ife dị iche iche ọkachasị n'oge agha, ma kwupụta ka a nụsịrị agha na ọ bụ Bishọp Ote bụ onye nke nwụrụ anwụ bụ nnọọ onye ya na ndị ọzọ gbara nnọọ mbọ iji wee lọgharịkwa seminarị ahụ, ma kene Bishọp Shanahan bụ nnọọ onye nke ọsọ bidoro ụlọ akwụkwọ ahụ na 1924 and ndị ọzọ bụ onye nyekwara aka iji wee fụ na seminarị
seminarị ahụ kwudoro nke ọma ma gazie n'iru wee kene onye isi rektọ n'ebe ahụ kịta bụ Very Reverend Fada Pascal Okonkwo maka ọrụ ọma ọ na-alụ nnọọ na seminarị ahụ. Ikenezi Archbishop Okeke maka mbịambịa ya ahụ iji wee mepee mbido centenary ụlọ akwụkwọ ahụ. Ka onye jọkwa rektọ n'ụlọ akwụkwọ ahụ bụ Very Reverend Fada Pascal Okonkwo bụ nnọọ onye kenere Archbishop Okeke maka enyemaka ọ na-enye nye seminarị ahụ, kwupụtara eziokwu na onyinye ime mmụọ na nke ahụrụ anya bụ nnọọ nke na-enyere seminarị ahụ aka ịga n'ezi enu maka ndị gụchara akwụkwọ ebe ahụ na ndị nne na nna maka onyinye afọ ojuju ha na-enye ha n'okwu ha n'otu n'otu nye ndị ABS. Ka onye jibu ọkwa National President of the Old Boys bụ ọkammụta Fidelis Okafor nakwazi onye ji ọkwa onye isi ndị gụchara akwụkwọ na seminarị ahụ na 1993 and 2009 bụ Reverend Fada Evaristus Mbanwụsị kenere nnọọ seminarị ahụ maka ịgba afọ centenary ma kpọgara ndị na-agụ akwụkwọ ebe ahụ ka bụrụ ndị ga na-agba mbọ mgbe niile ịdị uchu nakwazi ịlụso ọrụ ọma ike ka a bụrụ ndị ezigbo ụmụ akwụkwọ ọbụnadụ ka ọ gwa ha ka bụrụ ndị na-aga ịṅomi mkpụrụ ndị gụpụrụ ebe ahụ. Ihe karịrị 500 bụ ndị edoro ike n'okwukwe site n'aka Archbishop Okeke imepe nnọọ Obinabo Foundation Scheme maka ụlọ akwụkwọ ahụ. Ukwe pụrụ iche ndị kwaya seminarị ahụ kwere nakwazi ịgbape centenary football site n'aka rektọ ụlọ akwụkwọ ahụ na ihe ndị ọzọ bụ ihe pụtara ihe na mmemme ahụ site na All Hallows Seminary Ọnịcha. Abụ Festus Obierika. Kọmishọna ahụike na Anambra Steeti Dr. Afamobi Dike ekwuola na gọọmenti steeti a na-agba mbọ niile nwere ike na-agba ọbara ike ya ịchụ ndị dibịa bekee adịgboroja na-amaghị eme na ngalaba nlekọta ahụike steeti Ọsụ Ukwu Enuana. Dr. Obidike kwuru nke a ka ọ na-ekwu okwu n'Ọka na-agwa ndị nta akụkọ sị na gọvanọ Chukwuma Soludo na ọchịchị ya enweghị ohere maka ndị dibịa bekee adịgboroja ma ọ bụ amaghị mee na ngalaba nlekọta ahụike steeti a mere ha ji wee wata ọgọdọ ime ka nke a bụrụ akụkọ mgbe ochie. Dr. Obidike lụtụrụ akụkọ n'ọchịchị ugbu a na steeti a elugbunyego ọkpụrụkpụ ego na ngalaba ahụike iji wee fụ na ezi ahụike bụ ịgbaruru ndị Anambra aka ebe na ebe onye anọ na wee dọọ aka na ntị n'ụlọ ọgwụ ọbụla na-anaghị agbaso iwu niile na-achị ngalaba ahụ ga-anata ntaramahụhụ. O kwuru na ụlọ akwụkwọ ebe a na-azụ ndị nọọsụ na ndị na-eji nwa bụ nke a ga-alụ na mpaghara Ekwulọbịa kansụl Agụata ga-enye aka ịkwalite ịzụpụta ndị ga na-enye aka bụ ndị nlekọta ahụike na steeti a. Ọ dọziri ndị ọrụ nlekọta ahụike nọ na steeti a nọ n'ụlọ ọgwụ gọọmenti dị iche iche ka ha lụọ ọrụ ha nke ọma dịka o siri wee kwesị oge niile. Ọ ga n'iru bụ Dr. Obidike kpọkuo ndị eze ọdịnala na ndị PG obodo dị iche iche ka ha weta mkpesa banyere ụlọ ọgwụ ọbụla na-anaghị alụ ọrụ nke ọma nyere fa ka ụlọ ọgwụ dị otu ahụ fụrụ ihe ọkụ ji ntị oke eme. Onye ndụmọdụ pụrụ iche nyere gọvanọ Chukwuma Soludo n'ihe banyere ọnọdụ ndị ntorobịa bụ Dr. Nelson Omenụgha anyego atụmatụ ka enwee mwegharị tie iwu ọhụrụ ga-echekwa ndị mmadụ megide ndị mmegbu na ndị mkpagbu na ntanetị ma fụkwazịa na enwere iwu na-achịkwa mgbasa akụkọ na ntanetị. O kwuru na nke a ga-enye aka wee benata etu esi ekpe ndị mmadụ ikpe na ikuku soshal midia. Dr. Omenụgha nyere ya bụ ntụziaka mgbe ọ na-enye nkụzi n'isiokwu bụ onye ikpe mara dịka esiri wee bụ ajọ ọnọdụ na ọghọm dị na ikpe ndị mmadụ ikpe na ntanetị n'ihe banyere ikpe nkwụmọtọ nyere ọhaneze n'ala Naịjirịa n'ọgbakọ nkụzi nke 17 ọbịa n'afọ a na-emerube n'afa Pope St. John Paul nke abụọ were ọnọdụ na Pope John Paul II Major Seminary Ọkpụnọ. Ọ lụtụrụ aka na otu esi wee nwee ọba mgbasa ozi soshal midia dị iche iche aghara bụ nke na-ebute ndị mmadụ ji anọzi na ntanetị kpechaa zọchaa maka pịa okwu ọnụ banyere ebubo ọ na-ebo onye ọbụla na-enye ya ohere ka eje kpee onye ahụ ikpe n'ụlọ ikpe mara nke bụ eziokwu. O wee kwuo na ọ dị mkpa na a ga-enwe ọnọdụ ndị mmadụ ga-enwekwa ikike ikwu ihe dị ha n'obi dịka o si wee dị n'ala Naịjirịa ma nyekwazi onye a na-ebo ebubo na onye a na-ekpe ikpe iwu ikike na a ga-anụ ọnụ mmiri okwu ya tupu ama ya ikpe iji wee chekwaa ugwu dịrị mmadụ n'ọgbọ dijitalụ a. Ya bụ Dr. Omenụgha ga n'iru dụọ ọdụ ka gọọmenti kwado ngalaba ọkaikpe n'ihe banyere ikpe nkwụmọtọ n'ala Naịjirịa ma kpọkụkwazịa ndị ọka echiche ahụ eji filọsọfa mara n'olu bekee bụ ndị ama dịka ndị na-atụpụta ezigbo atụmatụ ka ha nye aka n'ịkwado atụmatụ a ya tụpụtara ka o nwee ike
bara ọhaneze. Isiokwu ọgbakọ nkụzi ọbịa n'afọ nke 17 nwa bụ iwu ọhaneze na ikike dịrị mmadụ. Ekefine Global Concept achịkọbago agba nke mbụ emume nzipụta ihe ọkpụ na ọrụ nkafa. Ya bụ nzipụta ọrụ nka were ọnọdụ n'Ọkpụnọ kansụl Awka South na Anambra steeti bụ nke isiokwu ya bụ atụzina njedebe ịtụ uche dọtara ụmụ akwụkwọ dị iche iche si na mpaghara Awka, ndị nne na nna na ndị ihe nka na-amasị bụ ndị bịara ikiri ihe ọkpụ na ihe nka ndị ahụ dị iche iche dịka ihe na-egosipụta akụkọ ana obodo ọbụla. Chibuzo Obidike ga-akọlu akụkọ a n'isi. Se nakwa ọlụ nke ahụ bụ nke egosipụtara n'ụbọchị ahụ bụ nke gbadosiri ụkwụ nyegara igosi ndị ọgbara ọhụrụ ugbu a ihe eji mara nna nna ha ka ha wee ghara ichezọ omenala ha. N'oge a na-edugharị ụmụ akwụkwọ ahụ, onye wubere ụlọ ọrụ Ekefine Global Concepts bụ Nwaada Ekeọma Ahụmaraeze kwuru na dịka onye na-eme ihe ngosipụta na ọ na-eji mkpịsị odee, mmanụ nakwa ihe ndị ọzọ were na-akọ akụkọ. Maazị Ahụmaraeze kọwara na o toro n'ime obodo ma ghọtakwa ihe ọ bụ ịfụ mma ụwa ka chi si kee ya, ma kụzikwa na ọ bụ ihe kpatara o ji wee sị ka o mee ya ka ọ bụrụ ihe ngosipụta ka imerime ndị mmadụ fịa anya. Ọ kọwara isiokwu ihe ngosipụta ahụ dịka The Suspension of Disbelief, ma kwukwezie na ọ bụ ihe ncheta na ọgụghọ ihe nka ma ọ bụ ihe eserese n'akwụkwọ, na ọ bụ site na nkụzi Maazị Chinedu Chukwura kụziri ya. Ọ nọkwaziri n'oge ahụ wee kwuo n'oge na-adịghị anya na ọ ga-emepe ụlọ ọrụ ngosipụta ihe eserese n'Awka iji wee kwalite omenala nakwa ọdịnala ndị Igbo. Oriakụ Ọkụefuna Chinyere Eziụzọ nakwa otu onye isi ụlọ akwụkwọ bụ ndị so wee bịa na mmemme ahụ, Maazị Obijiọfọ Obiekezie, kenere ụlọ ọrụ Ekefine Global Concepts maka ihe ngosipụta ha na-egosi ụmụ akwụkwọ bụ nke ha kwuru na ọ ga-enyere ha aka iwepụta ọnatarachi ha n'ihe gbasara ihe eserese nakwa nka. Ụfọdụ ụmụ akwụkwọ bụ ndị gụnyere Chimamanda Nwibe, Chibueze Chinatụ Anya, kenere onye eserese ahụ, kenere onye ngosipụta ahụ maka ohere o nyere ha, ma kwukwezie na ọ ga-enyere ha aka wee bawanye ụba na amamihe ya nakwa ihe gbasatara ọdịnala nakwa mma ụwa. Adụọla ụmụ amaala ọdụ ka uche ha dị ya na ọghọm iche dị iche iche nwere ike ịdị na nzikọrịta ozi ma ọ bụ na ejighị uche na ezigbo echiche wee mee ya, na o nwere ike ibute enweghị ntụkwasị obi n'etiti ụmụnne. Onye bishọp, onye nnukwu ụkọchukwu n'afọ nọ n'isi oche n'ihe banyere nzikọrịta ozi ọhaneze n'etiti Catholic Bishops Conference of Nigeria bụ Bishọp David Ajan nke Lafayette Diocese nyere ya bụ ndụmọdụ na ajamisa a chọrọ na St. John's Catholic Church Mararaba iji merube mmemme njedebe izu ụka nzikọrịta ozi mba ụwa 2024. Ekwi Ajide ga-akọlu akụkọ a n'isi. Ya emume nke 58 emerubere ya bụ emume bụ Pope Paul nke 6 wubere site n'aro kansụl Vatican nke 2. A na-emerube emume a n'ụka Katọlik gbaa gburugburu n'ụbọchị ụka nke 7 ka Isita gasịrị dịka emume otu izuụka nke na-egosipụta mkpa nta akụkọ dị n'ebe mmadụ n'ụwa nọ iji gosipụta nnukwu ọrụ ya dịka onyinye nye uto mmadụ, ụka na obodo. N'okwuchukwu ya nke na-eweta emume nke agba atọ Comweek na Nigeria na njedebe, ka Bishop David nke Lafayette Diocese yọrọ mmadụ niile ka ha nabata nka na ụzụ jiri ya mee ka ọrụ Chineke na-aga n'ihu. Bishọp ahụ, onye guzobere oziọma ya n'isiokwu emume nke afọ a, Artificial Intelligence and the Wisdom of the Heart for a Fully Human Communication, sịrị na ọ dị ezi mkpa ịghọta na mpụta nke amamihe aka mere na mmetụta ya nye oziọma ihe ọgwụgwa na nzikọrịta ozi. Onye Director nke etiti maka nzikọrịta ozi nke Catholic Secretariat, Reverend Father Michael Moore, n'aka nke ya kwuru mkpa ọ dị inwe nkụzi na-aga n'ihu maka inwezi mmụta n'ihe gbasara amamihe
aka mere site na Abuja. Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS. Akụkọ anyị anakwa mba ofesi ebe anyị nwetara akụkọ n'otu onye ntorobịa sugburu nwaanyị onye Britain o wee nwụrụ dịka ọ wabara na biya dị na Australia ka a tụgoro mkpọrọ afọ 14. Emma Lovell dị afọ 41 bụ onye gburu mgbe ọ bịa na-ajụ ụmụ ntorobịa abụọ ndị a wabatara biya na Brisbane ụbọchị abalị 26 nke ọnwa Disemba afọ 2022 ajụjụ. O si bụ Suffolk wee kwafete n'obodo Brisbane a n'afọ 2011 ya na ụmụ ya ndị nwaanyị na di ya Lee bụ onye merụrụ arụ n'oge mwakpo ahụ. Onye mere ya nwa amadi akpara alụ a bụ onye enweghị ike ịkpọ aha dịka o si dị n'iwu n'ihi na ọ ka dị afọ 17 mgbe ọ kpara ya bụ alụ, kwuru n'ezie na ikpe mara ya maka ọnwụ nwaanyị a na mmalite afọ a. Dịka akụkọ siri wee kwuo, o kwetekwazịrị n'ebubo 3 ndị ọzọ eburu ya banyere ịwakpo mmadụ ma merụọ mmadụ arụ. N'ụlọ ikpe ejesi ọgwụ Brisbane ka ọkaikpe bụ Tom Sullivan kwuru na nwoke a dezi afọ 19 ugbu a kpara nnọọ nnukwute alụ megide ndị be Lovells bụ onye ndị o kwuru na ha bụ nnọọ ezigbo ezinụlọ hụrụ onwe ha n'anya na-agbara onwe ha mbọ n'obodo ọfụrụ anwa ha batara n'ime ya. Justice Sullivan rụtụrụ aka na nwa amadi ya na onwe ya bụ onye kpara alụ a bụ onye zutere gabigara ihe tigbuo zọgbuo mgbe ọ ka dị na nwata wee malite n'afọ 14 sebe afịfịa ṅụba mmanya na-aba n'anya mgbe nnukwu nne ya hapụchara ya nawa be mmụọ. Akụkọ egwuregwu agba ebe asọmpi Solution Games Tournament ewerego ọnọdụ n'Umuchu Mini Stadium Agụata. Ya bụ mmemme bụ nke otu National Youth Council of Nigeria ngalaba Agụata chịkọbara ma bụrụkwa nke ọha na eze toro na ọ bụ nnọọ agadaga akụrụngwa ga-enye aka ịkwalite ndị ntorobịa ma chọpụta ndị nwere onyinye ọnatarachi dị iche iche. Kenechukwu Chukwudị agbazila anyị akụkọ a n'anwụ nke ọma. ahụ bụ nke bịara na njedebe oge asọrọmpi nyegere Agụata North yanakwa Agụata South nke ndị mmadụ jupụtara n'igwe inene asọmpi ahụ. Onye na-achịkọta otu NYCN nke Agụata bụ Maazị Mmadụabụchi Ezekafọ kọwara na egwuregwu ahụ bụ nke eji ekene ma na-akwadokwe Gọvanọ Chukwuma Soludo dịka ọ si alụ ọlụ ya na ọchịchị ya, ọkacha na-nye ndị ntorobịa nkwado n'ụzọ pụrụ iche site na inye ha ọlụ n'ọchịchị ya. Maazị Ezekafọ kenekwara Gọvanọ o si emepụta ihe o kwuru mgbe ọ na-azọ ọchịchị, ọkacha na inye ndị ntorobịa ọlụ, ma lụtụkwa aka na mmemme egwuregwu ahụ bụ nke a na-agba mbọ ka ọ bụrụ ihe a ga na-eme kwa arọ iji wee na-ekpokọba ndị ntorobịa ọnụ igosipụta onyinye ha n'ụzọ pụrụ iche. Onye bụ onye ọchịchị nchere oge nke okpuru ọchịchị Agụata bụ Dọkịnta Chibueze Ọfọbụike na okwu ya na oge mmemme ahụ kenere otu NYCN nke Agụata dịka ha si wee chịkọba mmemme egwuregwu ahụ nyegere obodo dị iche iche nke dị n'Agụata nke ga na-eweta mmekọrịta ndị ntorobịa yanakwa igosipụta onyinye ha. Onye bụ onye isi oche nke mmemme ahụ, onye bụvugoro kọmishọna nke Anambra steeti bụ Injinia Emeka Ezenwanne nke Maazị Chukwuka Nwankwọ nọchitere anya ya, yanakwa onye bụ onye isi oche nke National Youth Council of Nigeria bụ Maazị Emeka Obi kwusiri ike na otu ahụ bụ nke na-akwado mmekọrịta ndị ntorobịa ọkacha na ngalaba dị iche iche, nke ọ gakwara n'iru ma kene ngalaba nke Agụata na ịkwado egwuregwu ahụ n'ụzọ pụrụ iche ma kenekwa gọọmenti Anambra dịka ha na-agba mbọ ịkwado ndị ntorobịa. Ndị ọzọkwa ndị kwuru okwu n'oge mmemme ahụ bụ onye isi ọchịchị nke otu ndọrọndọrọ Apụga na Anambra bụ Dọkịnta Tochukwu Obiadị, onye bụ prezident nke otu Catholic Youth Organization nke Ekwulọbịa Diocese bụ Maazị Chinedu Nweke, yanakwa onye bụ Okwuluọra nke otu NYCN nke Agụata bụ Maazị Kelechi Ọkpala. Emekwere mmemme ọzọ dị iche iche nke gụnyere Tug of War nyegere otu Man O War na Royal Rangers, yanakwa ịgba ọsọ nyegere ndị ike dị n'obi, igwu mmiri yanakwa egwuregwu ndị ọzọ. Site na Umuchu, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS. Cheta na ị nwere ike isonyere akụkọ ụwa n'ihe mmemme dị iche iche bụ ọpụrụ iche si na ABS na-abịara gị n'akụkọ ọbụla inweta onwe gị. Jee na Facebook ibinyere aka na ABS Radio Television, sonyere anyị na YouTube
na youtube.com/ABS Television Ọka, na Instagram na ABS Radio on TV, maọbụ ije n'ọba ozi anyị www.absradiotv.com. Ga-enwekwa ọkpụrụkpụ okwu ndị anyị ji mere isi akọ n'ụtụtụ a. Gọọmenti Anambra Steeti enyego ọzụzụ maka ndị odeakwụkwọ kpụtọrọkpụ ọhụrụ. Ọchịchị Gọvanọ Soludo efolugo ntụta na a ga-achụ ndị dibịa bekee adịgboroja ọsọ ukwu eru ala na steeti a. Adọọla ọhaneze aka na ntị ka uche onye ọbụla dị ya mgbe a na-anụta maọbụ na-ezipụ ozi iji wee gbanarị nsogbu nghọtahie na nzikọrịta ozi. Nwa ikorobịa onye Australia gburu onye nne ka a tụgoro mkpọrọ afọ 14 maka nne nwaanyị ahụ o dunagara mmụọ. Cheta na Gọvanọ Chukwuma Soludo awụchigo ime ka ọnọdụ akụnụba Anambra Steeti kwuru gidigbam ma kwalite ndị Igbo ji hiri isi. Ka anyị dọnyere ya ukwu n'ihi na gidigidi bụ ugwu eze. Njideka Okoye na ndị otu ọrịa bụ aka mere azụ ji wee gba nkọrịnkọ n'aka ụwa nkụtụ tata. Ọka bụ ọbụmoko nkwọ na-asị ka nkwọ tata eke tata ketara anyị niile ihe dị mma ka emesịa.